Chief Imo. Mua Borea. The ambassador, I'm surprised when I stayed to see the ambassador. But personally, I love the young man. Otele love warrior. Manataga Malaya look away. Hallelujah. Praise the Lord. Hallelujah. Chukumerebere, Yoda Patanoga, Yadabanoga Bebata. Chukumerebere Yada Patanoga Beba today. He's a man, the well talented. He's a man, the blessed. A man I love so much. He's an icon, a role model. How somebody later on when you find out that don't worry something chukuti remember koji abro when you. Praise the Lord. Hallelujah. And above all, he's a youth. I love him so much. Odigi with a and I check and so but I thank God that no longer today. I want you to jam your hands together and welcome him. Onye nwanyị nọnyere unu. Gị mara na ebo ha amụsụ kwara Chineke aka. Onye ga-aka aka na ịnọ n'ọla amụsụ. Mgbatu unu Jizọs igwe. I saw so many youths of this community in the presence of God. Chineke agaghị agbawo n'aka n'aha Jesus. Amen. I have a lot of things to say. Eji m akụkọ bịa. Eji m ozi ọma bịa. Eji m ihe ọṅụ wee bịa. Nne m awute ka ị kpara n'isi ihe aka ọkụ. Onye nọ n'okwu osisi iyi bụ n'isi ọwụnụ. Ọkwa nọ mgbe a na-ekwu okwu prepare yourself very well. Nwoke hụ ihe a ibu n'isi makwa m na-ahụ mgbe m nọ na-ele gị ebe m na-asị ele amụsụ bịara n'ekiti ihe ike. Onye ọwa ọhụrụ ka anyị. So one about you would have white image so one going from the go there for just so one going kind. Made a lot of things concerning our lifestyle. Not them just so many other light. I said, yeah, but the deal was I look for God deal through Di barakasa asem di menen umwai fekwe nuvu umwai fruvu mando ja awusra grade of lecture anọ here come na most times our agwagwa anyi asa agwa bụ mma nwanyi. If you arrange yourself very well nke gị ga ebe na nke m hụrụ na bere agwa ndị ihe origa ya bụrụ ya fọga na akpa ya bụrụ mọt ya tii na akpa ya bụrụ tara ya bịara aka pịtọ pịọm saa ya n'ụkwụ agịnị na-akwụ ebe Chioma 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 mo Chioma mo imeri mo. Chioma mo, chioma chioma chioma, chioma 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 mo, chioma mo ileriwo. Mereke para Chineke ngwa ibare ya gozie gị. Onye mara me n'isuru keme ah. Onye mara di mani sabola me.
I will drop the microphone. Onye nwanyị nọnyere n'ọzọ. Ya nọnyekwere mmụọ nke gị. Chineke ga-eso anyị ala. I love singing. I love praising God. Ngụba aga ya ha dị eru m ala. Ọ gwụla esọsi ihe ị ga-enye Chineke. Out of all He has given to you. Bro, no, ị batara. Ị nọ n'ụlọ. No, ka ekele. Ebe n'aka ga-ahụda aka ndị shi, ji ya aka ndị within. Come on, in there, you want to come quick, iron sponge. Ebe, no, oh, Mago Panonga. Magononga. When you're nearly going last, where? Oh, no, oh, Gambale. Mopurania. Sani. Mana papa ya no n'ihu Chineke na-achọ ire. Ọ ga-agọzi gị. I love you all. Ahụrụ m unu. Nne m afọ bụ ka ama na mma. Ihe o ime ọda eche m mụrụ nwa na Jenụwarị. Erisi ahụ n'ọdọ. Ebi awụrụ ụbụ. Ka ebu gị ote nwa ọ ga-agwụ taa dịka o jiri nwayọ. Nwa ị mụrụ na-erube n'ọnwa isii gị nọrọ ka anyị. Ele onye na-eme gị ihe ọnọ nga. Di ya ọnọ nga. Urukwe na ogo dị ma ọbụchi gị. Ya ha nwa mmadụ ozi gị. Mgbe mụrụ na-erubere ọnwa isii ahụ ọkwashiele gị erisi ahụ ọdụ ka ugbo eruola ese ọkwa 1 month ka ị nọ dị ahụ ọdọ. Kacharakwa anya aka. Ọ bụ ike iyi maternity gown nke ọrị ahụ n'ime ọdọ. Okay, dịka adị amụ m. Ma nọ o hitụrụ pawuda ka ọka nke. Powder ga amaka. Biko onye ọbụla na-azụ powder gị chọọ kọlọ gị. Gị chọọ kọlọ onye ọzọ bụba ya n'ihu.
go your color. Also, Chani and Moko the other Latin and those that take a powder, eat. Imagine them a color, only over like a Congolia or Tragera. You know what I prove? I can get you can I get pay a bunny and a year more pop. No, either one day. What's thank you. I keep the one day make a go tell for I'm going to knock on the book. Buy and is no one and go to about many nigga Tasago. Yak powder. Never know or go more. Try. We like the alloy now, but you know that it's difficult. Eh? We got somebody to because I go. That's happening. That's it, as I say it. After a week, the game was the walker. And a walker. You go stove. Imagine the get a big come a week. You let it down a magagan week. What do you say? I'm going to come a week. You know, stove my whole lamp. I will wish yourself. Can't cut in my wash. Awesome. It's a lamp rubber. You got me, you got to put my coin. Honey, baby! It's a gomo. I need to leave here. Okay. Let me do that. Oh, eh? After all, only why I got any more mobile. Let's say, Grandma, when I see. Oh, baby, never mamma. Eh? I'm going to go never. And I can't take this. Get one Nana. Keep the Naki ball like up. Hey, what John? Hey, what can you go? Here we see him. Eh? Baby, I'm going to walk out with us up more. All right. I want to make sure everybody is happy. You want to come? Yeah? You love sugar? You love sugar? Yes. Yes, English at Alamo. Yeah, because on the Pagay. Where then? Yeah. Let us see what bigger guy how you do. Oh, man, I got town. You're going to go and I'll go to the attitude. What may they allow? Louis. Let us see with them over there. I can remember like a bogunish. I want to home I had a cherry or worm cheese ball. Urura and Dana, Kai. What makes you bad? I go where denta. What is you bad? What's your name? At Boston. Yeah. I had Jessica. The truth. I'm not going to go. The Lavana San Maria Gamantis. Let us Urahu Hotel, but you are an annual. Man, I have made some money without Bonta Bogu. Sago Bonta. And I had it. I have paid with him. I thought I had it equally complete. Jessica is not your name and can never be. So Kura had an issue. Ulisakwe, Ulisaka, Kupanangata. Okay. Ebe na mekwa mi bomb shoe. Mekwa mi bomb shoe. Amadi mekwa mi bomb shoe. Amadi mekwa mi bomb shoe. Mekwa mi bomb shoe. Mekwa mi bomb shoe. Mekwa mi bomb shoe.
Ele aha gị? Chibuike. Otere ike. Ịkwa na otere ike ahụ na m ya ga-afọ gị afọ. Ewere mmiri fọlọ ọgwụ otere. Iwu Solomon. Kingola Solomon. Ọwa aha gị? Kingola Solomon. Ebe oke aha na-egbu nwa nkịta. Ebe ọhụ ele mmadụ mọda hịa. Mọda. Mmadụ ọnọ nga. Ele ya tọọ ya aka gị na-eme hotel. Oh, you had your phone, man. Eh? Is that your mom? All right. How old are you? 21 years. Hey. They live around Christmas, man. 21, cha. Kiri grown. How old are you? What man for it? 6 years. Get one. 10 years. Mother, 8 and 9, be 10. 8 or more. You get 19 years. All right, you are blessed in Jesus' name. Come, dear. And then get a grotto. Bobby can't judge. What take? It is a chance. At a short of Goma. Come here. David got Timothy. Say thanks, sir. Good. Clap your hands for him. Kola no haka. Onye ọbụla dị ndụ nwere olileanya. Ebe anyị dị ndụ, enwere egwu na-asị kama m ga-anwụ ka m dọlịwa. God will bless us. Ebe Chineke mechara cheta m, onye ọ na-agaghị eto. But those days, eche m ụwa ọgwụla. You know, the only thing left for me is it's time for God to bless us. There is a saying, I saw Jesus Christ in a dustbin. Jesus Christ, as and days, she may live back. I want to show some hotel, or hotels in that, and I'm Gashima. Ogaheba, a big Ogawa, a band before I opened my eyes and my eyes. Eli hears and days and a baby go for him. Oh, my husband. Osiniana, John, there had Joki Abuni. Their name went hold to the hand down of what you are. Jinda has name was Zulu Hakaba. These are the people I came for. Then I got it. And along the line, he saw me at that dustbin. I don't able not to get it. If I can look here, if I able not get it. You know, I may comedy fine, but I know my boundaries. I try to be different from others. So many of us, they are clothed with envy and jealousy. Anti-net, but I love them. Keglagi Megai now. Yeah? When I Facebook would give a camera horror. You want 1 minute for dear? Oh, child. Hey, oh, somebody say, oh, no, oh, go back. Eh? Wajron don't make. Wajakwala Nanja, Honami and the ship. I know this is with their object. Zahaga is Bahaga. Okay, what do you can neka? Oh, what will give him back? You cannot be gone. I'm going to now, you may want to be what I is. Okay, what better than a baby? You can be back and now you can be better than baby. Okay, can be gone now. Mo ko nan dana kwaro to ko ko wo hini wa ko atala o ma chije ka haka ba bia
ha ga na-abịa ga-ewekwala iwe ha ga na-abịa gị ime ha magi ọwara na-abụrụ ji awụ nwunye magi awụdụ nwunye magi ọṅụrụ kaị magi awụdụ my wife o magi nwunye onye ọzọ mụ nwa akwụkwọ di onye ọzọ. She have her own family and I have my own family, but God brought us together. Before we used to be enemies. Before I never knew that two of us, our destiny lies together. Until I about it up here now, until we come closer. Yakete me one, Yabani me two, Yabe from theirs, Chifimo and Maggie. So God will locate us. No, oh, no, Jishike Chineke Gemrege Bre. No one, Zuejubo powder, Tewe. Zapanese be shipruwe. Ebu Liha Lehuna, no one. Igbo culture ya ga na work Igbo goji. Onye ga like goji ya like o. Agi Igbo pade work culture no brike. Ya wuru ndara ma won. Oh. Chai dalu. Ai umbrella ga amaka. Oyi monkey jacket. Agala ebe ha biki mero ya. Agala la shoe. Auntie na boss. On the Bible also now. Eh? Danger. All right, Chineke goes there more on. Before I drop the microphone. Wow, my tweets. I'm back in the Kiko here. I'm back in the boom. And I'm bad here. Oh, Mugu Kagana. Elugodi. Elugodi, apparently. Oh, the Tigo Nanga. Mugari ole. Madu ole hare. Emu bedu mwa. Emu bedu. Ode mu. Bebe. Odoku mother. Omage. Oko wudu mwa umugo nonga. Ano here. All right. I want you to come and tap the grace upon my life. I want everybody here, everybody under the hearing of my voice, you come and tap the grace. You must come. You have to put something in my hands to tap this grace. You get something now, come to tap this grace. One after the other, one after the other. Don't push me down. One after the other. To tap the grace I'm hearing. The grace of God is upon me. I don't know if you are seeing it, but that grace will follow you home. Drop something in my hands as you tap this grace. Mama dirigio chineke, Mama dirigio onyama, Mama dirigio chineke, drop it, Mama dirigio onyama, Mama dirigio chineke na, Mama dirigio onyama, Mama dirigio chineke, Mama dirigio onyama, ekele dirigio chineke, Mama dirigio onyama, Mama dirigio chineke, Mama dirigio onyama, Mama dirigio chineke, Mama dirigio onyama, Mama dirigio chineke, Mama dirigio onyama, Agabajagi ma onyele kule Mama dirigio onyama, Mama dirigio chineke, Mama dirigio onyama, dirigio chineke na Mama wala aka onyama, Mama dirigio chineke, Mama dirigio onyama, ejim gemonu chineke mo ejim ganisi onibo onyama, Mama dirigio chineke, Mama dirigio onyama, ara nazo mwa o chinele tumu ya o chineke mo